Igbo ndị ọma m ji eme ọnụ unu anọ naghị gerenụ akụkọ nke taa bụ Tọzdee abalị 2 nke ọnwa iri afọ 2025 ahịa Orie dịka o si gbaa n'akwụkwọ ndị dị iche iche. Iji rie oriri Indipenda, gọvanọ na-achị steeti Ọshụn bụ Adeleke atọhapụla ndị mkpọrọ dị 36 iji rịba ama ncheta 65 kemgbe Naịjirịa nwechara onwe ya. Ọ bụ na Sahara Reporters ka anyị hụrụ akụkọ nke a. Anyị hụkwara n'otu Sahara Reporters ahụ na dịka ndị Naịjirịa na-eri oriri Indipenda echi gara aga, ndị oji egbe nọkwa na nke ha na-akpa mkpamkpa na Guzo, isi obodo Zamfara. Ha tọrọ ndị kanselọ 2 na ọtụtụ ndị ọzọ. Anyị nụrụ n'akwụkwọ Channels ka gọọmenti steeti Lagos na-ekwupụta na ụlọ ahịa trade fair ndị ahụ ọ kwaturu abụghị iji megide otu agbụrụ maọbụ nke ọzọ. O kwuru na ụlọ ndị ahụ nọ ebe ha na-ekwesịghị ịnọ. N'akwụkwọ Punch, anyị nụrụ na ọrịa Lassa fever gburu mmadụ 166 n'ọnwa 9 na Naịjirịa. Ụlọ ọrụ na-ahụ maka igbochi na ịkwụsị nje ọrịa dị iche iche na Naịjirịa, nke a kpọrọ n'okwu bekee Center for Disease Control and Prevention, kwuru na a na-enyo mmadụ 7,673 7,673 people enyo na ha bụ ya bụ ọrịa. Mmadụ 896 bụ ndị butere ya bụ ọrịa n'eziokwu na gburugburu Naịjirịa. Anyị nụkwara n'otu akụkọ Punch ahụ na gọọmenti steeti Niger adọọla ndị niile bi gburugburu osimiri Niger na osimiri Kaduna ka ha kwapụ kwaga ebe ọzọ ka mma iji gbochie oke idei mmiri. O kwuru nke a n'ihi na gọọmenti na-akpọghe olulu mmiri Kayinji, Shiroro, Zungeru na Jeba. Na Sahara Reporters, anyị nụrụ na ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ mberede NEMA kwuru na ha enwetala ozu mmadụ 14, zọpụta mmadụ 44, ebe mmadụ 42 ka na-efu efu bụ ndị mmiri lụrụ n'ụgbọ mmiri ahụ nwere ihe mberede n'osimiri Niger dị na kansụl Abaji nke dị na steeti Kogi. N'akwụkwọ Punch, anyị nụrụ na dịka Naịjirịa na-enwe aṅụrị ncheta afọ 65 kemgbe o nwechara onwe ya, ndị gọvanọ gburugburu Naịjirịa niile akpọọla ụmụ amaala Naịjirịa oku ka ha nwee ịdị n'otu na ịhụnanya ma gbara mpụ na aghụghọ ọsọ iji mee ka Naịjirịa na-aga n'ihu. Na akụkọ Punch ahụ, anyị nụkwara ka ndị ọkaiwu n'ụlọ ọrụ Civil Society Organizations na-ekwu na ihe karịrị pesentị mmadụ 99 n'imerime ndị Naịjirịa ndị ọzọ adịghị enweta ikpe ziri ezi.